Kanje biga fumo. Banyo TV and Kugo Kudia. Off that television. Off that television, Kugo Kudia. Banyo television, Television are they on? Oh, yeah, chief to Gahazo. The Wokoga straight, the Wokoga inside. Be up front. Kurunga. He went amo. Well, he went ham. Weapon I can gang. Is an bank, give a pack and gang. Ga Latazo. eh? Latazo. Sorry, sir. Tono. Ntono. And when I'm mad tragano Nick. Mba. Eh? Mba. And when bad tragano Nick. Mba. Tono Cody. Let he can get as a madon by my pro there. Eh? Let him any kagiji coyatra. I'm come. Yes, Yes, and when you tragano Batag, Mba. then let him and I see kagiji coyatra. Let hit a better can get Jack, my mamma. I can give my cat to go like a better can get your mamma. Okay, sorry. Why is the Maga can get your Gaho? Mba. Gish and your mamma or Cogago. Mba. Then let hit you like a betranga. Ton Asoga. Ton Asoga Hatrano. Elenga Tragano Nikenga. I thought my Nico. One boy Tralagano Nike. Mba. Okay. Ya me again tavion rekaga after this time. Eish, no tungana. No tunga that don't come here, get a garden here. Hey, stand there. No ga. What pakana tigi? Aya bokishe zegi. E there for le 30. Chief went to Gaham back. Chief went to Gaham back. Sugar mom. Sugar mom kraka. Atabegano niki ke yo nyatra niki ke bianga biagwa msata begano niki. Ewe diwe. Allo ye mere gi BBL ni mi. Mbe mro kwa BBL. Onye mere gi imi ga BBL. Who do onye mere? Onye mere gi BBL. How they call family signature? I be imi. Unu bi imi. Papa kanishigi. Papa kanishigi. Tifo na ni hugi. Na konye kunu jimi ma imi a BBL. Sorry? You say? Na konye kunu jimi imi ka BBL. Nambu imi ukwu. Okay. Family of Okongu imi awon. Okongu imi awon. Nigga na godendo. Yes, sir. I didn't. Edi afole. Ekum na adim 30. Ele ya amoro. 95. Ijo mo le. Emebet Kenji. Oki ko ala ge mbo. Mbakwa o. Iso wonye traga anu n'ike. Iso wonye traga. Enweghị tara m arụ n'ike, ọ otu ike m dị. Atahụ arụ. Ma otu. Kemgbe ị pụtara ụwa nwoke na-ata gị, mgbe o were eze gaa gị n'ike. Mba. Ma nkịta. Ma otu. O nwere onye ara nọ na famili unu dị a? Mba, enwe onye ara nọ ya. Saadị mma gị nwere ndị ara nọ dị a?
nwunye anyị. Pile ọ dị mpa gị? Mba. Ijidele mpa gị mbụ with side chicken? Mpa m adịkwa ndụ. Okay, try ndụ na. Ndụ. Mma gị na mpa gị ha dị ndụ? Mba, mma m dị ndụ, mpa m adịghị ndụ. Gịnị gburu mpa gị? Ọwụ ọrịa gburu ya. Ndụ na. Yeah. Orphanage daughter. Kamgbe ị pụtara ụwa, enwere mgbe ị gagidere n'ụzọ gị nụrụ taa gị fenti gị daa fenti? Mgbakwa. Iji anọ na nri eri garị? Mba, eribe m garị na nri. Akpụkwan? Mba, dị m eri akpụ. Ị gbawala nwoke obi mbụ? Ee. Ka ihe nwoke ahụ mere eji gbawa ya obi? Enweghị ihe o mere, ọ gwadị m na ọ hụrụ m n'anya. Ọ gwa gị na ọ hụrụ gị n'anya gị gbawa ya obi? Ọ gwa ahụ na ọ hụrụ m n'anya, m nọgidere anaghịzi m aza kọl ya na-amị achatịzi. Ọ sị na m agbawala ya obi. Nsị awaịkwa na ọgba m na ọ laikiri m. Ana gị nwa laikiri ya bọta ọgba gị? A laikiri m ya na-echeni ka okodo ka m pụwazi. Mgbe m pụwaziri otiwezi na m nwaanyị nje hapụ ya. Nsị ama na enyere gị ohere ikwu ụka ikuru ụka. Gị nwe ihe kwenye ya saịn? Ekwere m ya saịn niile iji gosi ya maka mụ ji aka m nara ya nọmba ya, ji aka m na-acha atụ ya. Ncheze ka o take up from there mana o mede ya. Otu isi gbaa ya enyi ọ ya? Okay, afụrụ m ya. Maka o toro ogologo, ihe a na-amasị m. Mara masị ya na ele ya etogodi m nọmba ya na enwe ihe m chọrọ ịjụ ya. Mana enwekwa ihe m chọrọ ịjụ ya. Onye m nọmba ya, mararụ chatụgharị ya. Na-enyi na-agbasakwa ụmụ okwu dị ya mara ma na-ajụkwa ya ma o nwere enyi nwaanyị. Ọ sị m mba na onwe enyi nwaanyị. Ntị anyị ya na ikwesịrị inwe enyi nwaanyị maka ịmara mma nwoke. Ọ sị m ịfụnanya ya. Mgbe oruechi ọzọkwa nchatakwa ya sị ya nwoke ọma ka eke ime na o tokwele mụ na gị fụdebere ka ya o nwere ike ịfụ. Ọ sị m nsogbu adịghị, m bịa afọ ya ebe dị ụta. Mfụcha ya, m meziri ugboro na-atọ na ịnọ. Mgbe ị bịara ugboro atọ nwa gwakwanụ gị nsị ka ọ taa gị? Mba, awụ n'ụlọ ya ka m jere. M megidere anya megide anya enweghị ihe m na-afụ ọ na-ekwu. Nsị mba na o nwere ike ọfụ m n'anya otu nchefu ya n'anya. Mana ọ na-emekwa m adụma ya mana okwuro nne afọrọ m gị n'anya ka anyị na-adị na mma okwuru ya. Nwa agbọghọbịa ji aka ya gba nwoke enyi nwoke ajụ. Ị nwere ahụ ushi? Mba. O tere gị ọ na-eshi ushi? Mba, ọ dịghị eshi. Ụlọ ụka ole ka ị gara na-etinye prayer point maka di? Ọ bụ ụlọ ụka na-abụ sọnsọ. Ele nga ị tụsara the prayer point ọ n'ọta ka ọ wụ n'ọhịa ọta? Mba, ededi m ede. Eji m ọnụ m jee na ọta okwu bie okwu. How many years na ka ị tiri prayer point ahụ? Nya 2 years ndị redi elu dị. Kemgbe ahụ enwebekwa na onye bịaralanụ? Ha na-abịa ma nwere ike afụbe m onye nke m chọrọ. Oke, ịghọgha di ịka na aha ahụ? Mmeje na onye m na-afụrụ n'anya. Ọ bụ eziokwu. Dịka ị bịaga na ọnụ ha oshiwe ushi? Ọtụtụ n'ime ha mụ na ha afụbe n'iru n'iru. So amakwa m ma ọnụ ha n'ishi eshi. Ilu bụ ole dị mbụ? Olo. Iwu onye ebe? Awụ m onye Imo steeti. Ebe n'Imo? Onye awọ mma. Ebe na-awọ mma? Onye isi eke. Ebe na isi eke? N'ụmụ kpara akụ. Enwere onye eji osisi kụgbuo na famili unu? Olo.
mpage dị ndụ ọ na-agba knockout. Ọ na-agba? Knockout. Ọ na-agba ọfụma. Family nne knockout. Enwere mgbe atagidere gị otule gị na-ada. Okay. Nwa agbọghọbịa asụ mmiri na-eju n'otele a na-ata ya asụ mmiri otele. Nwoke ọ tara gị mbụ ga-etie wow. Keke isi mee. Ajụjụ ka m jụrụ ga-ete mee. Okay, weli. Nwoke ọ tara gị mbụ ga-etie wow. Si ya na ọ dị ụtọ. Nwa agbọghọbịa na-ebu ụba ndị ambulance girl. Ije chi ha ara. Mamoji. Ije nye ara. Me ara. Ele ara ike enye. Nke aka ekpe ka nne ya. Ele ya. Ele nke wa aka ekpe n'ime ha abụọ. Nke ebe. Okay. Ị na-enye ara aka ekpe ele how many minutes? Ana m enyefe ofe ọmị ha n'otu minutes ọ dịla mma. Ị na-enyefe. Maka ọ dị obere before m kpochara m. Okay. Nwa agbọghọbịa na-enye ara responsibly. Ị like okpu nna wee yi ka without? M na-like ya ka ejiri ya. Ana m eme without, ị ga-ejiriri ya. Okay. Ejile hụ wakịrị taa gị mbụ. Ọ tachara m nke ezi wakịrị. Akpa leda, polythene bag black. Ewele mgbe ejiri ya taa gị. Gbakwa. What of waterproof ndị a na-eji etinye shuga? Ejili ya taa gị mbụ. Mba. Ara gị o shiri ike? Mbakwa. Ọ dị soft. Ama ọ bela gị n'ike mbụ ga-etie chai. Ọ banye ana m etikarị mkpu. Ga-etie chai. Otele bụ ogwu. Amụ na-abịa n'ike ya etie chai. Iji aṅụ amụ? How many minutes ka ị na-anọ na-ịṅụ amụ? 2. Ibile nwoke ọrịa supermarket mbụ? Mba. What of ọrịa pampu? Anyị na-eji okpu. Enwere ihe a na-akpọ bọọbụ. Energy bọọbụ na-anọ n'etiti ime ọtụtụ a nke gị ọ gbawala. Mba, ọ dị ya. Atagidele gị kọndọm agbawa n'otele gị? Otele bọwelụ otele yiri bezin kọndọm na-agbawa na ya. Ụmụ nwoke emele hụ ga-etu sọm mbụ? Ụmụ nwoke ole ka ị tarala kemgbe ị pụtara ụwa? Adịnọ. Gbawa aha mmadụ anọ ahụ. Mkpọ nke English akọ nke Igbo ha. Gbawa aha mmadụ anọ ahụ ga-ekwu onye ebe ọgwụ. Eweliwe. Franklin. Onye ebe? Onye Imo steeti. Onye ọzọ? Ikenna. Onye ebe? Onye Abia steeti. Onye ọzọ? Ka ncheta aha Igbo ya. Okechukwu, yes. Onye ebe? Onye Anambra. Na onye?
na ife si na Chukwu. Onye ebe. Onye Ebonyi. Onye Ebonyi steeti a. He taga ihe rụ awo otogo ịchọrọ ime ka otogo ga 36 states and capital before get lord. That's ego ya by state and capital. That's here by state and capital. That's here Anambra again Imo na Ebonyi. That's meet be nda Calabar na Yoruba before Gigusu che na. That's him want to go states and capital on here ga Chile ka gba ko this girl. Enwere ihe ike. Oge ka juga nwere ihe ike. Mba o ka mara steeti ga-alụji m ọfụma ga-emejikwa na m. Dem you nwa bingo nwụrụ anwụ. Dem you nwa bingo nwụrụ anwụ. Ị ga na-ewere no map of Nigeria say di ma ọtọ Chile ka gba ga ọkụ. Okay, mara steeti ga-alụji gị. Ke were ọtọ gị na-eke gị according to state bank. State is by state. Onwe n'ime ndị a niile tara gị nwe nke chọrọ ka ọ lụọ gị. She from Imo, Gama Abia. She from Abia, Gama Anambra. She from Anambra, Gama Ebonyi. Meweliwe. Damn you, Chineke Magoko. I am in a condom Bawarala not talking bo. Onye riri. I sing it, damn you. Oteloche Baba. Ebre Google. Yeah. Otelacha pro. Opa nata pro hinja nyo ngo toto awono. Ata fula nga neme ya toto still. Gade ke according to state and capital. And when election is contest for Igbo. Mba. Okay, come juga. When a party belong to contest for Igbo election. Mba, sir. Then ele hije according to state. Nga nchogadi. Nge chogadi. Gi kero Ebonyi state. Onye Ebonyi ke yin auto gịnị ka ọrụ. Plumber. Telero Zana. Onye plumber, onye rụrụ plumbing toilet ka I were ọtọ gị nye. This girl ejikwa ahụ. Ịdị m ahụ sa. Nge chọgadị gị chọta onye plumber ga toilet na bathroom eji asaghị ahụ. Ọrụ plumber. That means he save one here na ga save ya onye plumber. Nwa bingo nwụrụ anwụ. Then onye Anambra ọrụ nwa gịnị? Onye Anambra onye furniture na-arụ opotri. Mam na-isha kpe ndị a na-arụ oche saga na ya. Nchebese nwebe onye tarala ga arụ n'ike mbụ. Mba, ọta ma arụ. Na ọta ga arụ. Dazi nụ ahụ si ndị kapịnta ndị a na-arụ furniture ji ata arụ. Dazi ga were ndị otele gị ga-ebie gwa m sị nwe. Dem you onye Anambra ka I were otele gị nye arụ ha furniture chọ onye ofu ostre. Onye Imo steeti ọrụ nwa gịnị? Onye Imo steeti wo injinia na-arụ ụlọ. Chineke na ọtọghị ahụ na no building material. That's he just no present go onwe gị to ndị rụ ha patch ụlọ ọgwụ. Onye nke onye rụ ha toilet ụlọ. Ke onye rụ ha furniture eji etinye n'ime ụlọ. Then nke gara meet ndị ọwụ na the same building ndị nyere contract ụlọ. Mgbe ụfọdụ ndị bịara ụra ya ọrụ ya esizi ebe ahụ kụwezi. Na-ese. Asị m ndị bịara ụra ma ime ọrụ so ha ewerezie nọmba m. It is serious. Ilege m ọ na-adaba ọdaba. Ndabadị. Achọrọ m onye nwere aka ọrụ ọ ya mere. Ya wụrụ onye rụ ha kpụgha blọk. Ya wụrụ onye kpụgha blọk ka I lere anya were otele gị nye. Ọ na-ahụ blọk ọ na-ese ose. Dem you ose gị nne ya ka ọwụ nne ya. Ose gị nne ya ka ọwụ nne ya Chineke agbaghị ọkụ nwa bingo. Ose gị mmaghị ọka dị ndụ. Mma dị ndụ. Mmaghị ọnọdụ ya. Mba na-eme. Ike ọtụ ike ọtụ na-enweghị stampụ.
Ibala Kulambo. Mba. Kimega Wogene, Isagamumba. Kimega Wogene. Kike by state, Isagamumba. Kimega Gena Wogene. Ayira Isa. Uno yere which eye. Uno yere eye. That means they came mega Africa, Aya, my bingo. Dimwe Wekuli went to Isabe will what or Winkem. Semi will what or Winkem, my bingo now. Or him any KG, Conyatra. No lot I give my camera down, then I'm walking. Now what's up? Hello to Nushima, young Batin and Shimu, or to Nushin on a bed in Mayor. And in here, Wagam, well, no, easy here. Awesome coffee, nearly edition and wine. Tina, I come what is she here? Okay. No, I can't let you call you. As in it, camera, Jimo Tishi, the way camera, go see. Okay. Leia. Narota. Give me again. Medunera. Give me again. Huh? Give me again. Marcia baby goro. Huh? Marcia baby yari goro. Yari gro. Now what's up, oh? Now what's up? Again, your lamp winety. Abiola Michelle. I had no type of him. Then type AA. Blog group again. O positive. What phone number again? 070 6722. Watch Italia. Watch Italia. Well, we should leak watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. And watch Italia get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. What phone number again? 070 6722 0160.